omenala be anyị ka nna ajụ omenala be anyị o jere ebe omenala Igbo n'anya bụzighị ihe omenala be anyị o jere ebe ndị Igbo ka anyị jikọta n'aka ọnụ ka anyị marụ ka anyị esi mebekwa omenala be anyị ọ bụrụ oge gboo gboo ka mmadụ nọgidere atụ ya aka sị na ọ na-eme nsi obodo agbajue ụmụnna agbajue ụmụ ọkụ agbajue ụmụ okorobịa agbajue ndị nna agbajue ọ bụrụ na agbakọnọta ọnụ obodo awụsa abasị ka enene ma na ọ bụ eziokwu na ọ na-eme nsi ọ bụrụ na ọ na-eme nsi obodo etinye mkpu ebupụta ọhụụ obodo jiri were kwụrụ ebulu ọhụụ jụọ na anaghị ejechọba mkpọna n'ọnụ na-anọ eburu mkpọna na ịnọ eburu mkpọna na ịnọ edobe mkpọna na ịnọ eti ite ọkụ ite agba obodo edula onye nwa na-eme ntị jebe na-abịa ọ bụrụ na erue na-abịa obodo eti itọpụ ohu ọkụ ohu agba ọ bụrụ mkpọna na na-anọ obodo eduruzie ya egosi ya ikpe agụ wari ya ikpe agụ osolawu nje na-aba ọbịa ọma batazi obodo chacha ọ bụrụ na ọ bụ nwaanyị mere ihe eme ya ibe a na-eme nwaanyị ihe ọ bụrụ na obodo gbakọnọtacha agbara ya mkpọna na ịnọ nwaanyị a na-abịa nne ya bifo ọ nataruo ebe nne ya ndị be nne ya ebe anọ ekwana n'ụlọ eche ya ka ọ natarue agbakwere ya mkpọna na otu isi n'ọbịa osoro ahụ nje na warụ mgbe anwa ka a na-agbaru nsi ọsọ mgbe anwa ka ọ na-awa onye je eme nsi ọsị na ọdịnala Igbo na-egbu egbu onye ahụ adọwuru onwe ya nsi adịghị chacha mgbaneko na anya ibe na-agba amaala kedu ka okenye ji awa ọnọgide okpọrọ nwatakịrị jelepue nwatakịrị nwa dị ọha asaa nye ka onye dị 45 years ji eburu were mgbadike ya kwụiba ya na ngada ọkwarụ ọ bụrụ na o merụ mgbe gboo ọ bụrụ na ọ bụ mgbe gboo edupụta onye ahụ na-abịa obodo agbanyere ya mkpọna na enu egosi ya ụzọ ọbịa osoro awụ nje na kedu ibe njiri were kwuo ya lepisi akarịa n'ebe niile ụmụ nwoke ndị agadi nwoke na-adụwachizi ụmụazị ike ndị nwere ụmụazị na bebe unu ekwezikwene ka ụmụazị unu jebe ije naanị ba na lepisi akarịa na okwepụrụ na ụka ya chịba anyị okwepụrụ na ụka amaka maka ọ dọrọ m anya na ọ bụrụ mgbe gboo onye ọ bụ na amaala nwajide nwatakịrị machagoro ya enu anụ obodo ahụ etiwunyu ya anya anụ obodo ahụ egbue ya ọnwụa maka na ọ bụ arọ maka na ọ bụ nsọ nya ka ndị okenye be anyị na-emezi ejide nwatakịrị adụwarịba ya ike ọkwa arọ nwelujụa ọ bụ na omenala Igbo adịghịzi ike maka gịnịzi ụka gwara anyị na onye mee njọ meke njọ yọọ mgbaghara ụka gbaghara ya njọ wee karịa obodo ekwezi na omenala bebe njọ wee karịa ọ bụzie na enweta onye na-eme nsi n'obodo ya ịtụọ ya aka na ọ na-eme nsi gịnị a na-abịa emeju ibe ahụ maka gịnị o so n'isi ndị ụka iwekwa onye jidere nwatakịrị rigoro ya enu tụwarịba atụcha ya nga ọpụtakwa na nga jekwata isi n'ụka omenala Igbo ana ibe mgbata ọdụ anya eduba anyị omenala Igbo ana ibe mgbata ọdụ anya eduba anyị omenala Igbo ana odeji njim odogwu nwoke tegete omenala Igbo ana oge gboo ọkwa oge gboo ka ọ na-awosi ike agbababa ọkwa oge gboo ka ọ na-awụrụ osi ike ịmarụ na ụmụ ọkpụ dị ike mana ndị ụka gwara anyị ikwe kpam ịnatawa odobe oriri nsọ ajụdobe gị ajụjụ n'ụka ebe ị ga-oche azụ onye ọbụla kwanazi ebi ya ewejide ụmụazị jere obodo oyibo na-ekechisi ụmụazị ịpụtazie n'obodo ndị na-eme nsi eju obodo nke ba kụziri ka a na-eme kedu ibe kpatara ya omenala Igbo ha na-arụ n'onwebe nya bụ ibe kpatara ya odeji njim ekwugo ha arụ nsọ ekwu ogo arịrị egbue m omenala Igbo ana arịrị egbue m